Ekenekwa m Igbo ndị ọma na-ege m ntị biko before I forge ahead na this video no one chọrọ ime. O nwere video nchọkwu nenegodonu video anụ nwede ebe a. Ikwulokwu ebe afọ mana ihe mere ma mpụta bịa gosibe ihe niile amị o maka na omego ihe onyonyo kọwaa ka ihe a si bido mana ihe mere ma mbịa wepụtagasị voice note ihe ndị ọzọ kwugasị bụ na ihe a bụ ihe eji wee gwulie egwu mana ị na-anya ka ekwusiri ife afọ o nwere mgbe ọ pụtazi mee ụdị ihe dị otu afọ ịnekwa ya ka ọ na-ekwu ọ sị na okwusi ụdị ihe dị otu ọgba na village fa ịmago nọrọ na boundary between Fan and the rivers ọ ya bụ sọta ka ọ gbabaa rivers ihe a niile bụ ihe egwu mana ka ebubutere ya akọwazi ọfụma ọnya mere o ji dịzi aka ya sị na ihe ahụ bụ voice note afọ nọ ihe ọfụ maka ihe na-afọ eme kịta maka ife na-afọ trend kịta amụrụ m onye nọ na ya bụ grupu buputelu ya bụ voice note wepịa from that group anyị na-eme ihe gbasara monetization ebe afọ wee wepịa na public onye afọ amụrụ m ihe ọ na-eche amụrụ m ihe ọchị ige enute wee mee ihe dị otu ama m n'unu enenesigo na bụ video so ihe nchọrọ ikwu kịta bụ na dododo onye mala ikwu eziokwu isi na-ekwu eziokwu particularly self achọrọ m address somebody like Uncle Ibi. I want to start from you. Nwanne m nwoke, I'm not really anwụrụ m ike na mmadụ bịa na exchange words na social media or mmadụ na mmadụ ịkọ because we all and me and you understand the power dị na social media. I'm ihe mmadụ ya bụ okwu today tomorrow nwe ike mgbe you need the help of somebody the person will not be there. And let me tell you the truth, this is the mind game big influencers na-enwe over the small rising up influencers. This is the mind game ha na-enwe. Like if you meet people na-eme giveaway online very very well, ndị na solicit for fun imagabia, the person is always right in the eyes of people na-eme giveaway. Because why? So that the person on eme giveaway cannot come and insult or kpali other person. Or kpalichazia ya tomorrow giveaway land is onye ati account number sia o amamonya ongo mboso by ongo mboso me video dey anga. That is why I will not be mahenyalonya hakam. People are scared of saying some things. Basalonya ma even mbonya ha na-eme mistake, people will be scared of saying it to their face. You got to go. That is why a borrower is always a slave to the lender. A borrower is always a slave to the lender. Onye gulegu wesena, blessed is the hand that give it than the hand that receive it. So one name woke bo Uncle Ibi government ka ngwa go okwu na. Icholi ikwu okwu, icholi ime ihe melu that in this. You were rushed. Asim ka mgba nkịtị ka mma na ekwu okwu. All this while, man, you did not say anything for close to 2 weeks now. You did not say anything because na somebody na-eme your ihe na-eme being omenala. Ihe na-eme say na unu na believe na something na the same thing na-eme. Man, at the end of the day, him himself being a bonny son na use omenala kwa we nweta ego. So he feel like, okay, attacking Christianity can give me the online attention I need and the followers and the money. Onya wabodo ego Facebook on achu to give people on agbolo onwe ya mbọ. So but that one beginning aside, ka ikwu okwu gbasara gị now. Let's start from beginning because now from day one I'm on pressure amount on you. I'm on pressure amount on you before you quit ọnụ n'ihe gbasara that the GO being nwanne gị nwoke bụ Matthias iji wee gosigbo ụmụ nwa na gịnị a na-agba bido gịnị this okwu bụrụ Igbo Love Themselves Charity Foundation bụ na-eje village to village enyere ndị mmadụ aka. Unu abụ so bido nya bụ okwu. Amorozim ihe ma along the line, you find a new attraction, you find a new hobby, which is gịnị your ihe na-eme kịta being an influencer on social media, and God so being so kind to you. You will your own online audience because why? We no gonna come Matthias to today. Matthias will suppress you. Kudos to that and for you to think using your head to think very well. Secondly, now I'm the pressure amount on you before you quit on na ihe Matthias na agwa ndị mmadụ. Udi okwu na aga ekumedi anga. I'm the kind of pressure amount before you quit okwu na ya. Not that you are not seeing it, but you feel that you don't want to say it because you try to offend in the anga, you try to okwu di anga.
Mana now, Ebonyi son voice note leak na group nwe over 44 people n'ime, where 44 people n'ime. Somebody single-handedly ofu onye si no ya nwe leak voice note, which means other 44 people they be sent, including you yourself. Other 44 on that group will be sent, including you yourself. If you now defend that voice note through that video playing, it's another thing beginning. Egwu ka na egwu. Ewelu ezinụlọ gị, welu your uncle IB market, we egwu like that. Ya like ya. Ka na agwa ụmụ ya eziokwu. Ewelu your market, welu your family, welu anything that is so dear to you. Ebe gwule that kind of egwu. Will you be happy with it? No. Will you go extra mile to protect your line, your integrity, just like nwoke tintin tomato na emekita? Nwoke tin tomato. Obo na nwoke tin tomato na anongo ka iso ya fachata ya na Zion kita. O nwe ka fachata gị na adoration or anywhere or any church na fachata gị adie. Ama m ihunu ya na-ekwu na ya say no ka ndị church si eme, no ka ndị Zion si eme, which you yourself and some so-called petty bloggers ebe bịa kwuo okwu maka ya. Title ya no ka ha si eme. But so God so kind nwoke na azogodo afia in order to protect his business, in order to protect his brand. I will not blame him for ihe ọbụla na eme that girl. Mana what if na ọbụla no pastor na eme that girl that kind of thing? Ama m nunu niile ka ekwugo okwu because you people feel that na he doesn't have right to defend ministry that is under his control because you no believe na ọ na-anụlụ Chukwu ọgụ. Mana ndị Hausa na alụ Chukwu ọgụ ọ bụrụ na gịnị na ha na-eme ihe ha kwesịrị ime. Akwa ya? Now, ịpụta bịa mee that video, kwuchi okwu, kwuo okwu, kwuchi ihe niile ekwu, kpọọ ya na-egwuli egwu. If you are the one, will you bear it? The answer is no. The answer again is no, because na actually kwezo si kwulu ya n'isi. Now, waja if enwe ihe bịa kwue na that voice note no onye likili ya na his gene na maro nka. Mana nekwa another voice note na fly kwa na internet, another WhatsApp conversation na fly na internet. You people did not ask, say okay, nke anu makita no obuzikwa against somebody's right, ko obuzikwa against somebody's the privacy or ko onye leak that voice, that chat. Nobody is asking question about it now. Ebonyi son bebia free mu onwe ya si na kidnap na atolo ya na ebikwa meme ya nka na akpoja police station. You did not come out and debunk that thing. Doya kananti. You have never come out in a way. Doya kananti si na kusikene the way isi eme ham. This is somebody's defamation of character. Makambosi do to. I believe na amwe some teaching in akuzi na ndo umuwa. Monetization menka, iti na nka menka, onye obona wenka menka emekwa na nka. Can't you come out like that? Educate your followers, educate the people una ha na-emeka ofi ihe being omenala. Gwa ha ka isi ihe bụ defamation of character. Gwa ha ihe bụ character assassination. Because he had not as level of wickedness. Wickedness abụrụ sọsọ mgbe bịa bịa tile mmadụ ọgwụ na nni onye ahụ elie nwa o izọlụ mmadụ okwu o isi mmadụ n'ala mmadụ nwunye n'ala mmadụ ana ya n'ike sa na nwere ihe na-eme. That's not only wickedness. Wickedness is when you see the truth and refuse to say it. I paint go that to chin now. Paint a single-handedly J Park no ya nwa bụ ihe leak that voice note. And now Iji ozikwa Ebonyi son ka ebusu enweta his own voice note o na-play na video nke ya o na-play because that voice note ahụ o play na video nke bụ voice note akụza ya send Ili J Park. That voice note inenere gị gere that voice note from beginning iya amano J Park ka na agwa okwu ahụ. Mana ka okwu si bute okwu ekwulu maka ya banye kpọtụ ya fa na that voice note obuli ya. You people did not ask me be nke ka o si nweta that voice note. Mana ọ bụrụ onye ọzọ unu asị na his intention. Ka na agwakwa n'onwe anyị eziokwu because anyị nwa bụ ndị Igbo becomes the enemy of ourselves. I bụ our own enemy. Anyị nwa bụ ndị Igbo including me myself. Mmadụ kwuo eziokwu mana nyekwu n'eziokwu nke ya emetụta onye ọbụla. The earlier we begin to accept correction, because one thing about we Igbos, I am pride in him. We fail to accept correction because an average Igbo man, I always say that now, will always like to lead, and Bobo doesn't want to be led. Well, like you only new man or the earlier we begin to accept the fact that we all need correction in some way. Oh, you might correct one name, okay. You will see it now, your own betterment or correct again email.
mana apụtazia onye asị you don't have right ịgwa m okwu, you don't have right to tell me what I'm going to do. Onwe ihe gbasara gị. This is why we are still here where we are today. So Uncle IB and people now support you. Waja post another screenshot na agagharị na page ya. According to him also no ihe a plan ime pararampam news. But nobody has asked questions saying na kedu ebe suye wete that voice wete that chat na kpayalen. Oka bụkwa the same thing. Na screenshot or chat wepụta n'ezi na ewepụta voice note n'ezi in a group that has over 40 people. A single-handedly no JPAC wepụta because na Ebonyi son feel that na ọmụa JPAC accusing finger no ye nweta ihe ọ na-achọ. Mana ịmaghọzi na ihe anụnwa dị inform of mmadụ izodo mmadụ ibia ọkpa n'onu kwa wee ligolo enu. Otofu onye ahụ na-azodo ọkpa n'onu wechapụ onu ya. Ịmakwa na onye ahụ ya adadala melu ezigbote ahụ. Mmadụ chọrọ take action. Asị no anyị niile bụ ndị Igbo si nwere nwayọ. Afọ mgbe unu na-agbaghalị maka arrest Matthias mgbe Matthias arrest. You people refuse to say the fact that na even him Matthias was the first person arrested dibia na this social media. Ọ bụrụkwa na the dibia na-agụ ya okwu. Just na the dibia sị no nwe 25 demons no ya fear ya. Dibia efebekwana ya that 25 demons ahụ. The dibia akụbekwana ya agwụ ahụ. O jegojeje mee ya arrest. Mana the same person who need defend, they say no carry behind the act oku no ya carry out and actually ime arrest. What if no go no carry out? This is how you people defend evil in the face of reality. In the face of reality, you people defend evil. Dibia Matthias mel arrest of Ego Matthias agwu ofigi ogwu ahụ si no ye fear cause goli that 25 demons ahụ si no is there, but oje gbala also God so kind that dibia ma akwa ọkụkọ eji wee force that dibia sign no undertaking that akwa ọkụkọ ji eti aka na the guy wee pụta. God so kind. What if na that dibia mụrụ somebody like akwa ọkụkọ or ya no na prison till today mụ na gị na-abụ na-ekwu ya because any name how evil the heart of Matthias is. Any name. So biko mandini na unu ya na akpaka akụkọ mandini unu ya na-ekwu mandini na support gị na comment section. Let the truth be told. Let this truth sink into everybody chọrọ ime ya. Because Uncle Ibi, the reason man Jagwalo is that you command an online presence, you command a large audience, better both offline and online. You have a business, you have a brand to protect. Mother making her and more the game. Take for example of Matthias Dibia arrest makana Dibia si no ye fe 25 demon. Dibia ahụ obukwa na ha bụ no ha na bụ na sell from the beginning no. Nya na the Dibia enwekwa na confrontation from beginning. Mana o jeje me arrest over ihe ekwuleku. What is worse than ihe this guy ekwuleku? Are they not the same thing? Emebekwa na arrest onye ọbụla agbali go na defend si na egwuregwu ka na egwu. What if that Dibia pata tomorrow si na egwuregwu ka ogosa Matthias? Manager Paulo ndị mmadụ je na abịa eme ya arrest kpojie or sign olugo undertaking. Ndị bai ka chọrọ ikwu eziokwu si kwuluwe ya n'isi. I will not come and argue you over something you believe you want to worship. For worship ihe ọbụla ema mana iji na nke gị na-asị na nke onye ọzọ adịrọ mma. Because Imam Memu and Hausa ask again, what if now can you people come out and insult Igbo people bụ Muslim? Si ha n'ihu nne ma bọrọ unu si ebe a pụta na-enye unu jikwa wee mee nka unu jikwa you guys cannot do it. Unu ama mmenwu ya ọ bụrụ Christian ekwu okwu onye Christian kwuzie okwu onye Christian or pastor or follower chọrọ ịdọ mmadụ aka na ntị because of na nwatakịrị ekwufego ọnụ ọnụ mmefe na agwa. Asị why can't God come and fight for himself? Or si send the other Holy Ghost fire ka o jee gbuo onye ahụ. God has a way he works. We Christians understand the way of how God works. Our God is a jealous God. It pains him so much to see that human being okay not powerful. It hurts him so much to see that human being okay will eventually enter that hellfire and equal, because at the end of the day, the Bible says death and hell will be casted into the lake of fire. Don't think that hell of fire is just the end of it. There's a place called lake of fire. Ekuchakwam onye chọrọ onolo obo na onye chọrọ eno na debaza mana. Go and let this thing sink into your head. According to Mbo, so muna gana ba ajosum ka nkwu okwu ka nwanne si agwa nwanne ya okwu. According